Juliet, go and still verify all the things I said about Nnamdi Kanu, know whether they are true or false. Didn't I warn you he will destroy your region? Has he not destroyed your region? So why would you be catching feelings? Yes, that you should always focus on what's the truth, not who is involved. Oburuye Jofo, Ebuka Obi's clan, they ban selling of meat because Ebuka Obi father and two of his friends buy one man, butcher in body, share the meat. Unu choka nha udelaka. Unu choka nha udelaka. Waka na aka ọnụ total am like 20 million. Nkutekwu udele n'ọnụ m again. Nkutekwu udele n'ọnụ m again. Nkutekwu udele n'ọnụ m again kudele si na ngapata. Ụmụlụ nze mmụọ ekenekwa m unu bụ ndị ọma nche enwe na asị m na unu mana nwebụ ihe m kwuru kemgbe wee na-asị unu na there is no forgiveness for ụdị mmadụ dịka udele. Ekwukwa m ya ọzọ gịnị me? There is no forgiveness for ụdị mmadụ dịka gịnị udele. Because na gịnị me? Ma ndị na-asị na o nwere ihe nna alụzọ na o nwere ihe nna eme gịnị bụ ọlụ m nana. Don't worry. Ọlụ m bụ ipost video udele. Nwere ọlụ karịrị nke ahụ. Ọ dịrị izi ide na-epost video udele ka m wee na-remind ụmụ ụwa the kind of ajụ ihe ya bụ ekperima kọmiti na ana Igbo anyị. The kind of mkparị ọ kpalịrị ndị na-achọrọ ya okwu. The kind of okwu o kwuru regarding ndị na nwere ihe ha kwesịrị, ndị na nwere assignment ha na-abụji together. Onye nwe bụ ọlụ m, like I said, na nwere ihe m na-alụ. Ọlụ m bụ gịnị? Everyday ntete ha n'ụtụtụ mma na-apịa udele. Because na mgbe ọ na-ekwu okwu unu ejere jide ya si ya na ya wele nwayọ. Kita ọ bụ ana event 2 times 3 times a day. Just go we escape we kama o chefuzia na the same thing ọ na-agwa ndị ọzọ. Na-asị na Nigerian court si jidezie Maazị Nnamdi ka mụnwakwu na-ekwu ya na-asị si jidesie udele ike si aha na ya ọ bụ unu ka unu esi move ya from Nasarawa to Kafanchan o ya kala anyị mmụọ na because by the time ị chechara ka ị esi wee jeje chọba onye nọdụ aka n'ofuhulu o ya ete aka at least mgbe sa ya sentence a achọ ofu ebe dị fa sentence ya die ka ọ nọ ebe ahụ because by the time ị calculate because ọ bụ na ọrụ na ihe ka Lagos Abuja o ya dị very easy. O nwezi ike ndị otu mkpu enwe ike baa flight mana nke ịba flight si na eje ebe ilu na Abuja nọ iwe je wene Kaduna nọ ilu Kaduna ọ bụ na nwetara direct nweta Kaduna ilu Kaduna iwe gbawanụ moto na eje na Kafanchan. At least that kind of journey, by the time you calculate the risk and they involved, the risk cost they involve, because we are not talking about the monetary cost, the risk cost they involve. Ebe na achụ udele nkwa n'ike na ije dadị ma mfọkwa na ya iweje before onye na-amara ụzọ before enweta na hotel dị mma ya alarụ no ị calculate those things sị ka ịrapụkwa ka ị plan onwe ga plan. So ihe na-eme kịta bụ gịnị? Mma na-epost ya ka unu na-afịa unu na-afọ ajụ ihe nya bụ udele mere maka ndị na-asị kedu ihe o mere ma ndị na-eje akwụ VDM ụgwọ ma ndị na-aje eme gịnị epost ihe ọzọ ma o dozu ndị afọ white ndị afọ ọnụ white a na-eje ekwu ihe na-agbasara ha. It's so shameful na people ya afọ nke bụ eziokwu ha agba nkịtị na ya. It's very very shameful na in this age and time na mmadụ ya afọ eziokwu kpudosia ya ụdị ya iru n'ala. One thing about Kama is that na Kama ma address onye ọbụla mbosi o ya achọlọ gị bịa mbosi o ya eme gịnị o ya achọlọ gị because na Kama na-agagharị ka spirit of death o ma location onye ọbụla just that no time gulu ha ana ọbata just na time gulu ha ana ọbata or na somebody made something that requires him going to go and pick that person. Yota go na akọ because na time udele nyere udele chegharịa udele ajụ chegharịa udele ajụ ọ na-aba n'eti ma ndị na-adasha 200 coins 1000 coins ọ na-akpọli nne na nna mmadụ iyi ọpụta ọdọgụ ọkpọ nne na nna gị iyi ọdọgụ ọkpọ nne na nna gị iyi. In what revenue, in what avenue can you make a stand to defend this kind of human being? Kedu ihe onye ihe le na dịrọ n'anya ya pụta wee na asị no you defend this type of human being. Ọ bụ na ọsọsọ ụka ka ọ kpali
asụkiri ịkpali church, ịkpali onye the head of general overseer of the church, ịkpali Maazị Nnamdi Kanu, ikwuru na unu nwere egbe na unu ya agbagwo ugwu, ikwuru na enwe nwere grupu, ikwuru so many things ikwucha n'ọnụ gị, so many things ikwucha n'ọnụ gị, ịnịsị na ijikwa ọnụ gị sị na enwere civilians mee gịnị bụkwana gịnị casual civilians bụkwana gị na ha na-emekọ ihe ma na ọkwa ha gbagote. So kịta ha baa na ime ihe ọkwa gbagote, ị na-asị na ị na-efe ntụ 2 times. Biko achọrọ m ka njụ everybody niile na-enego video Udele, everybody na-enego video Udele, have you for one day no ebe ọ sị na ọ na-enwe BP? Have you for one day no ebe ọ sị na ọ na-enwe gịnị na ọ na-enwe kedafia na kede ihe ọ sịrị ya blood pressure dị high, okwu ofu ihe BP, yes, blood pressure. Ma nọ ya nwa ya eji bulu oche n'ọpụta n'anwụ si na ọ na-ala ka ọ nọrọ n'anwụ ka anwụ na-achị ya, nye nwa ya pụta ụtụtụ were vidio na-agbagharị na street by street na-emekwa road work ka amakwa na ọ dị fit. Why all of a sudden i develop BP ebido fentebe? Does it mean na oxygen ọ dịrọ gị n'arụ? Does it mean na ide ebirite ọfụma? At least onye nara ebirite ọfụma, you shouldn't be shouting all the time na social media. I kwesịrị inwe limit to every, at least ị na-emekwa ị na-asị na arụ adịrọ gị. Because o nwere one guy na-eme video, o mecha video si na ihe niile n'okwule under the influence of alcohol. O ihe the guy na-aga ekwu mana isi dịkwu ya ma ọ mụ ihe ọ na-ekwu. Okwuchosi gị n'okwulu under the influence of alcohol. Mana all this while Udele na-aba mba, all this while Udele ya asị na o nwere ihe a ya eme na o nwere ihe a ya eme. Has anybody come out to say na Udele na-arụ adịrị ya? Kita the law he doesn't believe in. The law o ji wesị ka ewere jide Maazị Nnamdi Kanu ka ọ na-akpọkwa the law again ka e wee nwee ike na-apata ya. Ife a na aghụghọ dị na ya. Aghụghọ dị na ya ijikwa unu na gịnị mee na ndị ama ihe ha na-eme stil ha marụ ma na-aghasa obodo. Anyị agụ ọ na-eghara ibi ya. Ohe m na-ajụ, anyị agụ gịnị ọ na-eghara ibi ya? Ikwuchakwana m fa ndị na-asị na m enwere ọrụ, biko kaba alụchatalụ m ọrụ ka mma na mma ahụ Udele aka. Biko Chike Ọkpara gụrụ ya na egwu ọsị na onwe mgbe ọsọ ọba na main market ka o je golu glass ọfụwa mbọ ibu egwu ya na-akpagharị wee kpọọ the guy wee sị ya gịnị mere. Mgbe the boy na-ewute ọ bụ na ihe the boy bụ na-akpị ya bụ gịnị bụ fake. O wee na-asị the guy kekwana ihe the guy ji emeli ụdị ha bụ na ege egwu Chike Ọkpara ọfụma ya anụ ya. Chike Ọkpara nke na-agụ egwu bụkwa nke na-eme comedy maka ha dị abụọ. Chike Ọkpara na-agụ egwu ụka. Mgbe the guy mana Chike Ọkpara one of the first spoken word artist mma mgbe aha ya mara ha na-akpọ spoken word ọkịta aka ibido ghọta bịa. So mgbe the guy bịa na ya anya n'iru according to him wee sị na wee ghọta onye mmadụ ọnụ ya na the boy bịa nwewe argument, ndị mmadụ na-asị Chike Ọkpara hapụ ya na ka ọ dadị na-achụrụ nri with kaseti gị ọka dadị na-eme nke. Chike Ọkpara wee sị ya nna aka ihe na-ele ana m ele moto pass ọ bụ adị okpupụta moto pass kposa. Nna aka ihe na-ele ana m ele provision ọ bụ adị okpupụta provision kposa. Everybody niile kwuchasịrị those nọ na that circle a ọbachọp akpolucha ihe niile nwamba afta ha na-ajụzi ka ihe Chike na-ekporo ngwongwo ha adịnịdọsị ha mee gịnị ka agbakọ aka ọ na-enyere this boy aka ka a ma na ihe ọ ya adịla ya mma ka ọ haa ya aka. Ha nwa bịa gbalụkwa ọsọ kporibe ngwongwo ha wee sị mba na ọ bụrụ ka esi eme ya. So unu macha ihe, so unu chọọ ka nha Udele aka, unu chọọ ka nha Udele aka gwa ka a na-aka ọnụ total m like 20 million. Nkwutekwa Udele n'ọnụ m again, nkwutekwa Udele n'ọnụ m again, nkwutekwa Udele n'ọnụ m again ka Udele si na nga pụta. Nkwutekwu ya n'ọnụ m ka o si na nga pụta. Mana ọ bụrụ na unu emerọ m ya ọma mpụta dị ya ngwanụ ka ọ dị. This one na the first Abito Shaker. Gandu ka gandu sa dey come. This one na Abito Shaker just give on. Ugwu ewu. Ndara.